IG, the sum of 60,000. Where now for the governor, Chukuma, Soludo, Alwategu. The sum of 50 million to you, sir. The youth that are those youth you are seeing today, they contributed money and they're donating 3 million. 3 million to you, sir. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo niile ị ga-ahụ ebe a ugbu a bụ ihe onyonyo gbasara aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Charles Chukwuma Soludo n'ihe gbasara nkwadebe ihe emume ntụliaka nke ịhọpụta onye ga-abụ onye isi oche ọchịchị steeti Anambra nke a na-akwado ime n'ọnwa na-abịa abịa bụ ọnwa Nọvemba, ma ya bụ nkwadebe bụ nke ama dịka kampen, dịka ya bụ gọvanọ na-aga n'obodo dị iche iche, ndị obodo dị iche iche wee na-egosi ya ịhụnanya na nkwado n'ụzọ dị iche iche. Ma unu hụrụ na nke na-ewu ugbu a bụ na obodo ọbụla ebe ọ gara ha ewere ego tinyere envelope, ma ndị na-enye ya nde naira 50 million, ma ndị na-enye nde naira 80, ma ndị na-enye narị nde naira. Ụfọdụ n'ime ihe onyonyo dị otu ahụ ndị anyị ga-enyo anya na ya ebe a bụ njem nke ọ gara n'Ọnịcha, nke ọ gara na Ayamelum, ma nke ọ gara n'Oyi, ụfọdụ ebe ndị ọzọ dị iche iche ebe ndị obodo na-egosi ya nkwado. Ụfọdụ na-enye ego, ụfọdụ na-ebunye ya nri dị iche iche, ma ndị na-enye ya anụ ọhịa bụ bushmeat. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyo anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka ya bụ ihe si wee na-aga n'ebe dị iche iche bụ ụfọdụ obodo ebe ya bụ aka na-achị steeti Anambra garala n'ihe gbasara ya bụ election campaign nke ha na-agagharị wee na-akwado maka ọnwa na-abịa abịa. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. We are giving you the congratulatory message now. Now, by November 8th, nobody will gather the biggest vote for you. On behalf of Obaru, the sum of 50 million to you, sir. The youth that are supporting you, those youth you are seeing today, they contributed money and they're donating 3 million. 3 million to you, sir. This is massive. This is massive. This is supposed to be a local government rally, but we are in constituency 2, half of the local government. This is half a local government rally, half. People have taken over the campaigns, they organize the rallies themselves, have not put in a cover in the organization of this rally. You did it yourself, and now also donating voluntarily. Obaru unu na-eme ifesili ike. If I were no even 15 walls and 230 people in it, I put on November 8th, na yenye abuga. Opanye! It's not just another campaign, it's a divine project and a mass movement. Organized by you, funded by you. Thank you, thank you, thank you for your massive support. And therefore, this one coming November 8th, we don't take your support for granted. We don't take the support of anybody for granted. Not one vote. We don't take it for granted.
ebee ka anyị ga-ebinye aka? Rice dị ebe a, ma ji dị ebe a, ma plantain dị ebe a, ma okra, ma azụ. No wonder ịbata ahịa melụm, ị na-ene ndị ahịa melụm niile ba na-eme yokoyoko. Ụdị ibe a ka unu na-eli wee na-adị etu a, wee na-adị fresh oge ọbụla. Yoko. Oh my God. Okay, amago m the secret tata. Nnalụ mmiri ọkwụrụ asịmasị ya ọkwụrụ a, ọ bụrụ ka unu eligwe na-enye m ya n'ọma ka ndị ahịa melụ m. Thank you very much. Thank you. I deeply appreciate it. We are not expecting mana ụmụada si na fa atụbara anya mana fa tinye ngazi n'aba. Nke a na m atụbara anya jiri ọkwụ m ngazi wee bịa. Ọ bụrụ na m tụbara anya nke a, m gara ebu trela wee bịa. Maka ọ trela ka a ga-ejibu ya. Trela. From the staff of the smart school in Omo, Amikwe. IG, the sum of 50,000 wee na-akwado gọvanọ Chukwuma Soludo Oluwategwu Afikwe Community Secondary School Omo. Ọ bịara smart school. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ndị Anambra, ụmụnne m, asị m ka njụkwa anụ nke a ọkakwa anya dị mma ka nke ọwụwala ara. Mmiri ọ na-agbadazi agbada, osisi n'ugwu agbada ka mmiri ọ na-arịzi ugwu. Kedu mgbe a malitere bụ na ọ bụ ndị obodo na-atụrụ gọọmenti ego eji eme ihe emume ntụliaka bụ elekshọn? Maka njụkwa anụ, kedu a na-esi na iko mmiri wee na-ekunye mmiri n'osimiri, ka mmiri si n'iko wee kunye n'osimiri mee gịnị n'osimiri? Kamgbe m malitere hụwa ihe a niile na-aga, ana m ajụ onwe m ụfọdụ ajụjụ wee na-asị ndị mmadụ ndị gụrụ akwụkwọ ka nọchakwa n'obodo ahụ niile na-emecha ụdị ha. Ọ dị mma, ana m achọ inwe nkwenye na ego a niile ha na-enye ya bụ n'akpa pati ka o si apụta dịka ndị apụga. Ana m enwe olileanya na ọ bụghị n'akpa ndị obodo ka esi wee na-ewekọrọ ego ụmụ ogbenye wee na-ebunye gọọmenti na a na-akwado gọọmenti. Kedụzi ihe eji federal allocation na-abata n'ọnwa niile eme? Kedu ihe eji all internal generated revenue tax dị iche iche ndị steeti Anambra na-akwụ, kedu ihe eji ya eme? O weruzie nke bụ na ndị obodo, ana m ahụta ihe a ka ihe a na-asị gị mere n'ihu. Ndị obodo na-atụkọtazi ego ka ha kwado gọọmenti n'ụdị gịnị? Amaghị m ma nwere onye na-ahụta nnọọ ihe a ka m si wee na-ahụta ya. Ụfọdụ ndị mmadụ ga-asị ya na ọ bụ maka ihe ọ na-arụrụ ha ka ha ji wee na-egosi nkwado ha. Nkwado gịnị? Ị na-akwado gọọmenti. Ego ole ka iji wee na-akwado gọọmenti nwa? Ka ọzi ihe a ka eji egote ụtọ gọọmenti ka gọọmenti wee lee anya n'obodo unu. Otu n'ime ihe ndị na-eche bụ na asị m ọkwa emewe ihe otu a, Gọvanọ Soludo merikwa lachie n'oche ọchịchị ahụ, emewezie na ọ bụ sọsọ ndị nyere ya onyinye ma ndị kwadoro ya ka ọ ga-arụrụ obodo ha ọrụ ka ọ gịnị? Aghọtaghị m ihe nke a pụtara. A na-ekwubu okwu ndị na-enye na millions, nke gbakaziri m isi bụ ndị nke nwaanyị nke a sị na ọ na-enye 50,000, ndị nke ọzọ sị na ha nyere 100,000. Ma gọvanọ hụrụ ụmụ nwaanyị nọ n'ụdị ọnọdụ a na-enyekwanụ gị ya bụ ego, ị na-anara na-etinye n'akpa gị. Aghọtaghị m ihe nke ahụ pụtara. Ọ bụrụ na obodo ebe ihe na-arụ ọrụ ndị ahụ niile ọnọdụ ha kwesịrị ịdịcha mma, ọ bụrụ na obodo ebe ihe na-arụ ọrụ, kedu ihe nwa ọkwa onye rụọ ụzọ akụwara ya aka? Na 2025 ka aka na-akụrụ mmadụ aka na ọ rụrụ ụzọ n'obodo. O nweghị obodo ọbụla ebe ihe na-arụ ọrụ otu o kwesịrị n'ụwa ka na-akụrụ mmadụ aka na arụrụ ụzọ, na-agbapụrụ mmiri ma ọ na-etinyere ọkụ. Ihe ndị ahụ kamgbe
ihe ndị ahụ emeela ihe dịka afọ 70 ma 80 anyị kwesịrị ịkọcha akụkọ. Ịmakwa na ọ bụrụ na obodo ihe na-arụ ọrụ, imirikiti n'ime ndị a niile kwụcha ebe ahụ bụ ndị okenye na-ahụ, bụchazi senior citizen, bụ ndị gọọmenti kwesịrị na-akwụzi ụgwọ ọnwa ọbụla. Imirikiti n'ime ndị ahụ, ọ bụrụ obodo mepere emepe, obodo ebe isi dị gọọmenti mma, ndị ahụ niile na-ahụ ebe ahụ kwesịrị ha nọrọ na be ha ma ebe ọbụla sọrọ ha na-eri ụwa. Ọnwa ọbụla gọọmenti a na-etinyere ha ego maka mbọ ha gbarala agba n'obodo na mbụ. Mana be anyị ụmụ ogbenye ahụ, ndị okenye ahụ, ndị ahụ karala nka na ndị ume ka dị n'obi na-atụkọta ego were na-enye gọọmenti. Nke ahụ abụghị, amaghị m ka ga-akpọ ya tax ka ọ tait ka a na-akwụzi gọọmenti, aghọtaghị m. Maka ndị ga-asị na ọ bụ ihe gọọmenti na-arụ ka eji wee na-ekele ha, ọka unu na-ahụ ụzọ nke a. Anụrụ m na ọ bụ otu n'ime obodo ndị ahụ ndị bunyere gọọmenti ego nwee ụzọ dị otu ahụ. eji nwe nwedo ụzọ a na be anyị, unu enwere ego na-enye Soludo negodo ụzọ esi aba Anambra East, n'ụzọ esi aga Anambra East na local gọọmenti headquarter. Look at ebe a na-abụrọzi na ebe a dị n'ime Aguleri ọ n'ime Ụmụeri ọ n'ime Ụmụọbanam ka a sị na a na-ekpe ekwolo na ebe a bụ ụzọ esi aga Anambra East. Ndị mmụọ ụdị ego ahụ a na-ebunye gọọmenti, ọ na ọ gaghị arụnwu ụzọ a ma ọ bụrụ na unu chọrọ inyere gọọmenti aka? Unu arụwa n'ihe dị n'obodo. Kedu nke bụ ibu ego ebute kash ma ọ bụrụ cheki enye gọọmenti na a na-enyere gọọmenti aka? Aghọtaghị m. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka na ihe ọbụla anyị kwukwara n'ebe a, ndị nwe ego mara ihe ọbụla ha chọrọ iji ego ha wee mee. Unu chọkwanụ ire obodo unu niile ma bụrụ ego bunye gọọmenti unu ka ọ gbasara. Mana ajụjụ ka m sị nnọọ ka m jụọ, nke a o bidoro ọhụrụ ka otu a ka esi bụ wee na-eme ya? Ma ọ bụrụ na o bidoro ọhụrụ, kedu mgbe a ga-emewe otu a wee ruo? Maka na a sị na ihe ọjọọ gba afọ ọ ghọrọ omenala. Ọ bụrụ na o bidoro ọhụrụ, unu sepụkwa ya bụ aka enwe n'ofe tupu ọ dịwa ka omenala ma tupu ọ ghọzie omenala. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya, denyere anyị ebumnuche gị, otu iso hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.